nwa na-akpa echezona ka nna agba ogbe ọghara ya ọsị m tọpụrụ ya ofu atụ n'ụkpa onye ọbara atara maka ihe a ji ebute oji ogiri nọ ya ka ya na-akọrọ m akụkọ a mụ na ndụ ya ka nna ajụ gị ọsị m ihe ji ebute uchichi ka ya na-agwa m ka ndụ ya ọdịkwa dị nwa ọsị nnọọ na-ete ogbe ya ka m ji agbado ọkpa were je agbaba ya mba ogbe ọghara mụ gwa ya nwa ọhụrụ na ndụ ya dị na-akwụ na abụ na ọsị na ijite na abụ ọsị m ole eburu ya mgbugbo na-akụ ya ọnụ jụọrọ m echezona onye na mmiri ka ọ mara nwa ọkụrụ ogbe ekpedoro nwa nkwa ọ sị ke mmiri ije kwa nkwa ya na mmiri kwere nkwa mmiri kwere nkwa ịma onye ata mmiri bụ mmiri anyị ọ bụ onye gwara m ya mmiri anyị mana mebere nkwere nkwa ọ bụ nwaanyị mmiri ọrụ m ọrụ awele ịghọtago ụmụ akwụna aba na-ekwu ya ọsị m gbadosi ụkwụ ike na mụ kpebe ya ka ọ bụrụ ikpe na oburu otoro dị na ya na-amakwana ya aka akwụ na-akwanye na mmiri ka o ji ebi ụmụ akwụeta na-ekwu ọsị m debe amụsị nọ na-etogbute ya n'akụkụ ma mụ were mmiri chigharịa akwụ ọkara nọ na mmiri ka okwu ya ji ebi na amụsị nọ na-etogbute ya bụ sọsọ iwe na ọnụma ka ọ na-ebidori ya ọ na-ebidori ya bụ iwe na ọnụma ka ọ na-ebidori ya eziokwu jọrọ onye nwa ọhụrụ ma ọ kpapụbekwara nwa ibu na mmiri mbụ nwa ọ sị ije okwu achụ aja na mmiri mbụ jụọrọ m ya mgbe ahụ ọ nọ na mmiri na-achụ aja ahụ mkpa ndị ka ekwere mmiri ngwa ahịa na mmiri na-achụ aja ka nkwa ekwere na mmiri ngwa ahụ mba ịma ha chụrụ m eze nwaanyị na asara ka a chụrụ m aja ala ịba naija ka a chụrụ m aja so ekweghị m nkwa mana mụlị ya mgbe ọ rụrụ m ọrụ jụọ ya ma ọ nwere ihe ọ gwara nwaanyị ahụ ọ bụrụ ngwa na ọ ka ịgwa nwaanyị a oke ihe mgbada ya mgbe ọ rụchara m ọrụ awele datala according to ya nwala m jere enye ya 10% ka ọrụ gabara m mgbada ọbụla kwụrụ m ụgwọ la mbala enye ya 10%. jụọrọ m ya mgbe ahụ ọ mgbada akwụ dị ya ụgwọ ngwa ahụ bụ mgbada ahụ ọkwa gị ụgwọ mgbada kwụ m ụgwọ ma ana m enye ya so emeziri mgbe o rụsịrị akwụsịzie m utola emere onye ọzọ ọrụ m ọrụ so amazie m ọrụ labụ a nkela arụ ọrụ n'ime ha labụ nke nkele enye ọla aka etogere ka ihe a si abụ otu a asị m debe ya na akwụ ojii ụmụ akwụna aba na-ekwu gbara nwa ọhụrụ uwe a na-agbọrọ ya obere ogbe ya na-eji atachisi ya aka mana nwaanyị na-agbọ ya mba ọbụrụ ọsọ mana ihe ọ gbatara ọkpa were na-agbọ ya bụ ose ogbe ụmụ akwụeta na-ekwu ya gwara nwaanyị na-agbọrọ ya ọgwụ mana ihe ọ gbadoro ọkpa na-agbọrọ ya ọgwụ n'ọja anyụ ka ọkụ bụ ego ka ọ gbadoro ọkpa were na-ekpe ya mba ikpe nwaanyị bịa na-agwọ gị ọgwụ ọ gbadoro ọkpa na ego n'ihi anyụ ka ọkụ ya na-ebute uchichi ọsị m gwa ya nwa ọhụrụ na nga aja amapụrụ ya ọkụrụ ogbe bụ na mmiri nga aka aja anọ were je eke ajụ ihe mana mmiri aja ejere ya ala aja eke ya eke mana oburu otoro dị ya ekecha ya kwa ya na panụ na nnekwu mmiri arụsịa ya obi ya mana mmiri dịbe nna ya ka anyị ga-eje nka ọ ya na-eme gị nna ee ịnụja nwe ihe afọ a na-ekwu ihe niile afọ a kwuru ọbụ ọkụ ogbu bịara gị ihe niile achọ ọtọ ịghọta ebe ọkụ na-acha dị si acha ịmara ihe nji ekwu ọbụla saịdị ikwu nna m saịdị ebe nna m ebe nsi ebe ọbụla ejekwa ofu nwaanyị ebe ọbụla ejekwa ofu nwaanyị ọ bụrụ naanị ka onye ala eme onye ọla na-azụ isi onwe ya ebe ọla onye ejekwa ofu nwaanyị a ebe ọla onye ejekwa ofu nwaanyị a ya bụ na nwaanyị a mmadụ etogbute ha na-ekwu okwu ụmụ akwụeta na-ekwu akwụ na abụ na ọsị na ejute na abụ ọsị m ihe ha na-eji ama mmadụ ọgụrụ ọkara ọsị na ọbụrụ ogbede na ihe ha na-eji amụ ya ọgụrụ ọkara si ala ọ gwụdoro ihe a na-eji amụ ya ọgụrụ ọkara na ekwuchi ihe a na-eji amụ ya ọgụrụ ọkara ekwuchi ya nwaanyị ekwubi ihe a na-eji ama gị ọgụrụ ọkara kwucha ya ekwuchi ya nwaanyị mana ihe a ji akpa ọgwụ na-ekwu okwu a bụ n'ihu mmiri ka a ji anọ were ji akpa ọgwụ na-ekwu okwu akpacha ya kwapụrụ gị aja ndị ọgba nje chi dị mma dịrị gị ihe dị mma emebekwa ị na-ajụ nwa m nga etogeri ya si nwa ọnwa nrụba ọrụ nrụcha ọrụ ihe mezie nwaanyị na-eme gị ihe asịla ọmụ mere ya ihe mma bụ na aka nwaanyị dị n'ihe na-eme gị mana ọ bụ na agbacha ogbe ọghara ya na ọji eme ya na ose na ma gị mrakwa na pa ngwụrọ dịkwa ngwụrọ n'ọba
n'ọkụ na-acha na mbụ ma mgbe a na-agụrụ gị na mmiri ya na-ebu otoro dị ka ịdọ ọbụrụ oge bịa letogere ya na ya nọ n'ukwu ego na-agụrụ ya aja mbụ ma mbụ ka ọ dọọ ọbụrụ oge nwaanyị gị ya nọ n'ihe ego na-agụrụ gị mbọ na mbụ ka ọ nyụọ ka ọkụ agbadokwa ụkwụ ebe o sikwa ya na-ekwukwu ekwutechakwa ya ekwutechakwa ya nwaanyị ụmụ akwụna aba na-ekwu ya akwụ ya na-ezozi ose ogbe nzuzo a ya na-achọba izobe ego nzuzo ekwekwala ka ozolahi gị ego a nzuzo n'ike na ozolahi ya nzuzo n'ike na ịtọghị ya dị esi ike mana agbado ọkpa na anụ ụdụ anọ ya na mmiri ke ajọ mmụọ na aja mmadụ ka aja aka nwoke ka aja aka nwaanyị ekecha ya atụ ya na mmiri mmiri eburu ya pụọ akwara ibu buru otoro dị dọrị mmiri ahụ ihe kpochiri akpochi akpọga o nwere ihe ọzọ ị ga-ajụkwara m onye ụwa gị aja agbaghị agụ ọja abụ taa mana nke a ka ị ya azụ ị ya arụrụ m nke a m gwara gị na ka ị ji arụrụ m ịrụchaziere m nke ụra nwa ya gba agụgụ agụgụ aja abụ taa ọ na-anụ